Ile anya, ị ga-ama na ihe abụ mmanwụ a na-ata akara. Oji ọnụ a na-ata akara. MC, MC. Ogene, biko tụbata na mmanwụ a. Igwe, mama ejewe ọtụtụ ajadu. Igwe, o nwere ihe ahụ na-akpọ. Ugo chigidere gidere n'isi o. Emechi kwado obi na-abụ na akịrị ndị ikwu nne gị. O nwere ebe akwa gị na-alọrị ka ọla aka. Onye nwoke ugwu ofe ojikere. Dịka pụta igwe mere ọzọ obere mama ọyị. Ọkụ ịma na obere amụrụ ọchị kịta. Usoro eluigwe obere aka ọ na-ekwu igwe. Igwe nwoke na ọgọ na ọgọ na-atụ ebe ibe na ọgọ na ọgọ ọgọ na ọgọ ya. Igwe igwe igwe. Igwe igwe onye ji mara obodo ya anaghị njọ. Obodo okorobịa dị ga agbapụ mmanwụ. Ndị ọkala tinye n'otu kilo mmanwụ. Mmanụ mmanwụ ihe. Igwe mmanụ mmanwụ ihe. Adị m abalị ụlọ na mkpụrụ kpamkpam ụlọ obere ada adịlọ mma. Agba mgbala obere na ka okwu mgbala achọwo n'elu na-ebi ikorikori onwere ibe ohe eji eme. Ọ ka ọ na-adị dịka mmọnwụ na-eme, ndị mgba unu a na-akwadobe. Ndị mgba, get Onye ready. nwoke ugwu obochike alụsị bụrụ obodo n'ahịa mma. Igwe ugochigidere gidigidi isi na ntaji anya erurie. MC, Ana m arịọ Chukwu na nda ana baba agụ ogige ndụ. Odenigbo dancers, get ready. Mbosi ji ọmụ bụ akwụnaghị ama. Mụkụta azụ, Mbosi mụkụta azụ. okporo ụzọ igwe okwu akwụnaghị ama. Igwe onye jụrụ ibe iji riba ọ dị Thank na elu you, ido thank you. ya riba nke Thank ya you. agụụ. Thank you, Igwe thank ihe you. eji m ọgọ onye Ndị mgba, ndị mgba, Ndị mgba. Unu kwado n'ọnụ a ka anyị ga na-anabata ugbu a. Oji mmụta eri, oji mmụta eri, ibe anyị ji nwere Igbo bụ ka ebobe mkpa nwanne. Oji mmụta eri, onye mere ọgọ na ọgọ na-atụ ibe ihe ejikọ ọgọ nye akọrọ gị. Oji mmụta eri na oyi adịrịghị mma. Osisi bụrụ gị atụ mkpa ebu mere nwa bere ukwu ya na oji mmụta eri, oji mmụta eri, ndọndọbọ omume onye agbara. Ụkwụ jiri agụ mgba na ababa. Oge na-eme mmadụ iko na-akwụsị. Ndị a na-etiri m nwa makwa mmanwụ. Mmanwụ eje ndị Igbo nnụnụ gbalụ nza n'aka. Onye nwere oriri oji asọ mmiri akwa aka. Onye nwere Chineke obodo ibe oji ekwensu eme. Ogbu obi ọma omenibe na anyị omenibe. Anyị abụ na na-edezigbo m ibe. Ego bụ nkala. Ego bụ nkala nwanne m. Mbọsị nje ọmụ bụ akwụnaghị ama. Ọ bụrụ uche ndị ibe mere nwa ya, ibe mere nwa ya anya mekwa ya. Osisi bụrụ gị atụ mkpa ebe ụlọ na mmadụ mkpa esi. Ijebe na-eke na ihe jeruo. Idebe na ihe analụ. Orimiri gị onye ori ọgwụ ya, ya ọ bụrụ ugogbe ndị mmiri jere n'ihu ka ndị mmadụ ji edebe. Please. Ogbu onye ọma mere ibe. Mgbere na karịa na uche ọgwụla agụ. MC, where are you? Ọgaranya nka na ọgaranya nwere obi nwa obi eze n'obi. Ebe ọ na-agba anya wee jee na mmanwụ kere egwuru egbugbu. Adịrị mma. Nwanne m Ndị mgba, ikuku ọma ọtụtụ egwu na gị bụ egwu na ikuku ọma. Ikuku ọma na oyi adịrị. Ndị mgba Malabo nakwa ndị mgba Odenigbo. Area's most sought after DJ. Onye ụmụ ga-agbamekwa mma. Ndị mgba Odenigbo. Ị nwere 5 seconds ịpụta n'ọgbọ. One, three, Igwe osisi na-eji ya na-agba n'anya agba n'anya. Thank you. Thank you very much. A na-akụkwa aka ebe a? Igbo Daalụ nwanne m. Abụ m onye nta akụkọ.